Kujishuku, kujisiaka, Kokwasionu, Ega kupusieze, Winagao, no wani mweredi, diabia, Igesi na window. Mama Kechi Sozina Nazo. Esozina. Mama Kechi Sozina Nazo. Wona nem Tore mwanyime. Madu patara here. Leja barista ya sino wera afo. Barrister, we are here for you. Chief Warner, as a big man, ni mwa afo. Egi mwewe ishi. Bible says, out of their belly flows rivers of water. The only challenge you would only walk at Tia Wafon and when Macabaris are Brugos or Hiwara. Because one saw Cron 9. Walk us what? Also back at 9:30. Or call 10 on the dots. Now, everybody, you got a book, you know, you know something like. But I want to like the solution there. The best way they treat is snoring. Pillar Hojine Huna. For 1 hour. After 1 hour, the last sound. Bible for son and went on. No, to 8 o'clock. Now, Barrister, I am we're going to give you a special number. One of Barrister, I'm going to perform. I got no here 4 hours. If I'm in the hotel by 8 o'clock. By 8. When I perform by married men. Oh, pride. Oh, pride. The way for pride, Barrister, who you? Now, Barrister, you are one of your favorite jokes. I'm only in a sign the joke. I'm not as a man who wants to be able to share the no, he better not. Everybody lie down. Do to laugh on the who she got a elemental and have I bet she not a second cruiser. Now, Mahaga Bechalano Tutu. I won't answer when you I do not forget enough. Now I know to book. And I have bruises to do. Now, ladies and gentlemen, let's take you back to the 80s. Church in our total. This is your joke, right? One hour with your church initial to take 5 o'clock. You're welcome, sir. Voice of the cross. Open. I didn't wait party of us. Helen Kube. I'm gonna 2,000. Oh, Bagro. Javakusumile Wekusi Ubo Chaki Tokadi Now, why not we have 80 year plan is so to oh, but never I can't believe it's never another. Oh, he is Ohi. Give man Ohi won't matter. Ohi were living thing. The spirit of Ohi. Ohi is not alone. I'm taking him to Harry. I say, he's a rabbi. Oh, boy, she'll be with what she did.
Onya na bego etoya to. Fole koya. Gitu bwana lachi ebemla ko. Di fada oga diru no namma. Ama buru ne laja kai wore so yesi. Anya pogi. Di fada oga yeru na ka. Sina mama ihe na arụ. Ano ga gili. Mankoma. Makojo. Ine bugodi mmadu. Chile ka ile fe ga afta ga gele Igbo. From village. Oh, from village. Guru from Okabia. Oh, but you give. Sina onye chere ga je chichi. Onye ga awu. Onye go achekwara. Ga awu. Celebrity bastard. Chai, Mokoma. Mokoma. Oh, Ibola Mehi we need with you. Now, one thing you like, I hope we go. Man, actually, one have to hear it. Okay, Bruce, to attitude. Onye na-enweghị ego ọ na-asa omerọra mbana ụgbọelu ọ na-ahapụ elu ọwa n'ala na-ebe ngwa nwa agbọghọ na-alụbeghị di o nwere ike soro ndị mmadụ wee lakpuo ọ na-adị na-asa wazara nke a ihe emebiwo ọ bịazie kpọọ the general overseer of mpegarachi ọnwa n'ọnya ihe ga-anụ iko akwamiko unu enwerela akwamiko gwa n'ụwa Chineke kereke Chineke gbaghara ha n'ihi na ndị bịara nwụọ ọnwụ n'ihi ha emela gị onye mba ọzọ leenụ nwakorobịa kpọrọ nwatakịrị ka ọ bịa kụrụ ya nwa ejidere nwa kpọtara ya tụwa ya ime wee ghọọ ọtara ndị na nwa nke izizi isu ju Abraham ihe mebi na mbụ n'oge mbụ ọ na-abụ onye nwe ụlọ jụọ ọ bụ onye ohi agbafuo mana ugbu a onye nwe ụlọ jụọ ọ bụ onye ndị ohi aga na dọọtụ egwu onye ohi asị ọ dịdị onye ohi agị maka na ụlọ nwe maagị ihe mebiwo na mbụ ihe eji emebe ndị ọnwa koku mirinda limka na rice eshiti na bensin mana ugbu a pride ekweghị pride ịkpọkọ were ego ọtụ dosere ihu onye onye ala gị ego ọtụ